Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ ụnụ nhọpụrụchi ọnwa nọ nwa mba nnọ awụchashiela nụ m eyi ụmụnne m anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwa mba nnọ nza ya sị m na m nwere dere ihe n'ugbo ene gbotowara ya mba ụwa ka ya nụ ihe ụwa ga-agwa ya ọ bụrụ na ya mere misteki ha agwa ya si ya mere misteki na ya alụọla nwaanyị na tupu ya na nwunye ya alụọ na ya yiri nwunye for 5 good years mgbe ahụ ejikwa na ego na enwe ụtọ ọ dịrị ya na ya ejighụ shishi tụrụ afọ na ya eji na nwunye ya anabata ji ịhụnanya ji ya na nwaanyị na-eshi n'ala obi ya ahụ nwoke n'anya ọ ya ka ya nọ n'akụkụ nwaanyị nọtara bịara ime mgbe ha alụbekwe ihe na-emege n'ime enyi ya ra ime ego anọghị enwe ụtọ ọ dịrị ihe nwaanyị a na-akwụbụ ụgwọ isi the lady nwụkwanụ nwunye taa agwawesịla otu a ga-eme ihe n'ugbo ene na ụmụnne ya aka eshibeghị ike isi ka enye ya aka lepụta ya n'afọ ime ya so oke na olere ihe o chere ọ gwawesị ihe ọbụla ya chetara na ọ ihe ya chetara na ya dị confused ya ga bororo enyi ya nwoke ego ha gaa na kwak dọkịta ga-iwepụga nwa anọ enwee lot of complications bleeding ihe mebiri too much ihe mebiri nu mebiziri relatives ha nọtara ha na-achọ hụ ka ha mara ihe mere nọ ọ diọkpara nwanne nwunye onye gbarịrị weta ego ekpere nwunye ya gaa ezigbo ụlọ ọgwụ rute dọkịta si ihe mebiri too much na ihe dọkịta jiri the quack dọkịta jiri tools media na okobiri ihe na-atụ ihe kwesịrị ka okobi ya na ihe na mere na ya adịghị sure na this lady ọ ga-amụkwa nwa ọ ga-atụkwa ime ọzọ nwaanyị mba na ihe niile a na-akọ ihe ya mkpa ka that lady ga-eme ya ka ọ dị mma ka ahụ dị ya mma hapụ akụkọ ya chọọ akụkọ ọ ga-amụkwa nwa na ya nweghị time for that one ihe dị ya mkpa ndụ that lady chukwu emebere tiritikpene ya bịa họzụlụwa mara na ijeri nwoke ego abịa tom mana o nwere ihe mere nụ throughout the time a ha jiri gashichi ime ya na that nwunye ya na nwunye ji gashichi ime ahụ a na-emekwe na-eprotect kwana mana mgbe ego bịara bịa dị ya n'aka asụ nwoke ego batara n'aka ha yuzugezi protection ya bịa notisie na ya eme elu mala nwata nwaanyị nọ anaghị atụzi ime enwezi ihe dịka emisiele nso ya o nwezi ihe dịka afọ ime acha na ma ọfọzikwe o ruo otu echi nwunye ya jụwa ese nkwere ihe o notisigi ya sele ihe ọwụ o gwewe na o notisigi na kemgbe echi for some time now ha na-eme na-atụghị afọ ime ụjọ mana afọ ime anaghị abịa so na ihe a dọkịta kwuru na ọ wụda eziokwu ya gwa nwunye si ya tụpụrụla dọkịta ahụ ọnụ ebido gagharịwa sị ka ha ga-echeki ebido lewe nwunye ha agakwana mee test ha si na ihe mebiri agakwana sị ihe mebiri agakwana sị ihe mebiri na ịtụ ime na ọ nọ n'aka Chineke ego abatala ya rentiala a big apartment zụọ ala bido tiwe blọk still this lady nọkwa with him ya erute na bedroom lekwe mgbe o kpegburu n'akwa ndị dị ka ha shi ụlọ ọgwụ la gwacha ha datin ya adịghị bothered mana ya ma na nwunye dị devastated ka ya ruru na bedroom nwaanyị banya sinsi efile na ọnwụra ka ọ gara gị ihi lekwe n'akwa ekpebige n'akwa ihubige n'akwa na-ebịa jụọ eso gịnị nwunye agwagwa ya sị dat na ihe na ugbo mere nọ na ihe ọ dị ka ya ga-eluzi ya sọsị gịnị ọsọ dị ka ya ga-eluzi ya gwa nwunye sị na ya bịa na sitting room na ya bịa na enweghị ya chọrọ isi nwunye ya bịa ya log into his mobile app na bank account ya ji nwunye ya ego nụ nga ego ha nga ya ha gwesị ka ha plan onwe ha ka ha gaa nara list mara ihe nọ na list ka enwe ike bịa kwụ ụgwọ isi ya ọ sị nwunye ya elewe sị o believe ya ọ dị ya ka na nrụ ọ gụrụ ya ọ ṅụọ ya sị ya mba na ọ ya na ya abụọ na mix together na asịgodo na ọ ga-atụ ime na ọ ya nwa ya na ya abụọ cause the damage na ọ wụ their own destinies na ọ hụtakwala this particular problem no problem onwe ya na ọ wakwala ya nwa ọ sị nwunye ya ṅụọ chehụnụ koto shere favorite ya ericha akpịrịgewe ụlọ ha ga-anara list ya eme traditional wedding ha eme white wedding wed ya na court ka ọ dịkwa shọk ọ gwa ka ya gozi ya datinye ahụrụ ya n'anya hụbiga ya oke lụcha ya oke nwoke na-eche alụ nwaanyị ha lụọ n'ụlọ ha biri na nwaanyị mba nọ nza nwunye ya baize shapateteze ntụrụ the next chapter gwawe na ya atọkọla to last born ha na o kwere ịbịa mụọrọ ya nwa na last born ha na o kwere ịbịa mụọrọ ya nwa
na otu nụnụ ya wụ ada na ụmụnne hụchara n'anya na last born ya so ga-abịa mụrụ ya nwa na ya kwado onwe ya gwa nwunye so nwakwala nwa ya ọkọga stori na-akpa aja mbele na o repeat ekwele ihe na ntị ya nwunye baize ntụrụ n'ibe hụhụhụ na every night ọ ga-ekwe ehi ụra isi ụkọtọ kpote ya nwụhụ o dowere nri o ga-adowe ọwụ dowere nri ya were aka dị na agba riwekwe nri mba ya nụrụ eri nri ọ na-ehi mkpirisi anya mmiri ha chi ote na-akọbishi ya n'anya ya gwa ezi amaghị otu ya ga-esi arị nwanne ya nwaanyị elu that small girl na ya amaghị otu esi emụdịrị ihe aga ebe ahụ nwatakịrị na-ekwukwe n'okwu ya obere nwa ya amaghị otu esi eme ihe otu a ka nwunye mere ime ya dịrị ya very hot dịrị ya very hot ya gwa nwunye si ihe ọ na-ekwu na ọ ga-enye ya nsogbu ya si ya gwacha na ya mma ha nwụọ na nne nwunye ya nụzi ego enwe ya nọ ya amaghị onye ọ nwụrụ n'oge mpa ha kwana dị down ya elege ihe ka onye ya ọnụ bifo a na-emene nwanne ya nwaanyị nọntara abịazie n'ụlọ ha bịa biri every night nwunye na-agwa ya sị nakwa ọchọ ha ka ya ekuru nwa ya nakwa ọchọ ha ka ya ekuru nwa nakwa otu a ka o megidere nwatakịrị kwanụ rụkwanụ ka ọma ihe dị ire bịa mewe every time nwata buru ukwu ha ka nọ na-atụtụ nwoke n'ihu ya elege ihe ka nụnụ ije nwoke ya gba n'ọnya pịa nwatakịrị atụrụ ime ọ bụ ime anụ ntara ka nwa anụ ntara mụọkwanụ mụọ nwa nwaanyị ya sụwa nwunye ngwa ebe ọ mụọ na ọgodo otu na o zuorili nwunye sị mba na na-eme eme na ya na nwanne nwaanyị nwere agrimenti ịmụtakwuru ụmụ abụọ bifo na-aga alụrụ di ya sị dezọ o kwetere ịmụ nwa ka ige ha ga alụrụ di ya si yes na ọ bụla onye ya ga-ekuru nwa ya dị hapi mara na ọnwa ka na ọ ga-atọ nwaanyị ọzọ ime na obi a ga-ekwe na ya ga-adị hapi na ọwụ ọbara ya wọbara nwanne ya damis ọbara ya nọ dị ya elege ihe a nwaanyị akwụrụ nwaanyị mba nnọọ otu nwa anọ ntara ka aka ku n'aka nwunye ya adịzi ime ọma na ọ dịla ime a akpojuo ha ka na obi eju ebe niile soshia afọ ime na-apụta ya jụọ nwunye sị na ya ama na ike ifata ike ọ ka arụ dị arụdo afọ ime mee 3 months ọhụhụ nso ya jụọ esobete hụ ya sị na ya feel get differently mana ka ya lewe anya lecha dọkịta niile ha gachara kwuchara the same thing na kelugbo wuru mirage eji eme ekpojukpojiri enweghị time ka a na-ele ya sị nwunye ndị ka ha ga ụlọ ọgwụ nwanne ya nwaanyị kwukwe na nwa nwaanyị n'aka ọ bụ ya ka nwa anọ tara agara ha ụlọ ya na nwunye na nwanne ya nwaanyị ha niile kwekolego ụlọ ọgwụ rute dọkịta testa nwunye na ọ dị ime ọnwa 3 na wiiki 2 ha elorutele nwanne ya nwaanyị mepezie chapta ka ihe ya nọzi n'elu igbo kpatara na ya ejiri kpọzie m kọlụ n'ugbo onene ya kpọrọ mọnwụ nwanne nwunye ya nọ ntara so na ya bịa kwa ụgwọ ishie na ya chọrọ ịbata second wife na ọ bụrụ na ya kwa ụgwọ ishie na ya ga-anatali ya nwa ya nwaanyị na ego na nwaanyị mba nnọọ mza hụ nwatakịrị amụrụ ya nwatakịrị magidere mma maga mma o yiri ihe atụrụ atụ nwanne ya nwaanyị nwunye ya na nwanne ya nwaanyị na-achọziri igbu onwe ha ya nwunye ekwugezi na ọwa agrimenti ya na abụọ na nwa na ọgwụ nwa di ya na di ya ga-akwụ ụgwọ ya nwa asịkwa na ya dịrị dị ịlụ nwaanyị ka abụọ nwata nwaanyị sị ma akwụkwa n'ụgwọ ishie na aga anatali ya nwa nwunye ya so na agrimenti agrimenti na ebe ya Chukwunna azala ya ekpere na ọ ga-nwa na ọnwa di na ọ nata ya nwa di nọ na ihe rishi arụ ha abụọ egbu onwe ha ya nwakwa na adịrị dị ịlụ nwaanyị abụọ nwanne nwunye ekwenụ na-ebe hụhụ na ya dị in love with him na ya dị in love with ya nwa na ya ga-alụ ya na ya ga-alụ nwoke ọzọ na ya ga-akwụkwa n'ụgwọ isi ya na ya ga-anatali ya nwa n'ala Igbo na enyi ya na-agata nwa nwanne ya nwaanyị si emeite na ọ ga-alụrụ dike na agrimenti ya na ya abụọ na ọ bịa mụọrọ ya ụmụ abụọ ọchachiri ahụ na ya ga-esetụlụ ya ọ ga-alụ arịrị di na nwa ya wụ nwa ya because of condition enwe onye ma ihe chi wetara na ọhịa nọ n'elu ya ugbu a na ya ejiri kpewadele m ugbu enyi ụmụnne m okwu ekwucha m si nwanne m nwoke ya sị ya na ihe m na-ekwu ya sị gee m ntị ọfụma enwere ihe na-eme ka ị gaga lụwa ya n'ihi na ha abụọ ga-emecha wuo 2 powerful enemies ya wụ ụmụnne abụọ ya na nwanne ya nwaanyị nwere agreement enweghị echi ịkpọrọ esi abịa mụọra ṅụ nwa enweghị echi ịkpọrọ esi abịa n'ụlọ gị agreement niile ya na nwanne ya nwaanyị nwere ya wụ ihe nwanne ofe gị n'isi nwa amụọ na ewe amụọ na nwatakịrị ama onye nwe ama onye tụrụ ime ọ sị ya achọghị ịga lụ arịrị di dịka ị na-ekwu na ọ wee very pretty young girl nke ahụ dịrị ya ebe nwunye ya adịla ime ọ sị ya kpọọ nwa ya agaja hapụ ya ka okporo nwa ahụ pụọ don't fight too hard kama ihe ị ga na-emewu ị ga na-esendịrị ya ego and ego ahụ ejila aka na-esend ya ekwele ka that lady receive credit alert from you
ya wụrụ nwunye nga ga na-esendịrị ya ego upkeep ọ ga na-eji eleji nwa ahụ anya. O needịrị ịpụgodo from that house. Ọ wụrụ gare nchere ụlọ gere nchere ya na nwa ahụ nọrọ. That is ma ọ na-eme ụlọ adịla hot. Nwatakịrị nwaanyị sa ga-alụrịrị gere nchere ya ụlọ ebe nwunye nga jụrụ ajụ. Ihe ewu ụmụnne abụọ ha lụcha ha ga-edoziri. Up one from your house. Love ahụ nwe from you ọ ga-reduce ọ ga-enyere ya aka. That lady needed build her own future. Ebe nwanne ya nwaanyị si ya nabataghị ya achọghị ya. Na ya ghọrịghị ya na ihe na agreement ya na ya abụọ. Ya bịarutezie fall in love. Unu ga-eme unu gaga nwunne from today adịzịla involved na ihe ọbụla gbasara that lady. Ihe ọbụla wee gị na-enye ya ọ ga-aga through your wife. Ị ga-agwa nwunye ha ga-chọtara ya ụlọ. Ya chịkpọ nwa aga ebe a fine. Ebe ọ si ya ga-eji nwa ya na ị ga-anatali ya na ihe ọ na-akọwụ for now otu obi ya dị obi ụmụaka. Release her. Ọ na release ya eshi n'ụlọ gị pụọ. Obi ya ga-atakọrọkwa ebe nọ because love is a very strong feeling. Obi ya ga-atakọrọ ebe nọ and otu a na nwunye ya adịla ime ka ekwensu hapụ ịbata ya n'ime ga-emenwezie nke na-ekwesịghị ekwesị for the safety of your wife. Ọ dị mkpa ka nwanne ya nwaanyị ebe o chewele n'ụdị ya ada nne ya achọghị gụnwa ịchọghị mgbe nwunye ya ọ chọtara ya ụlọ ọ chọ ịkpọ nwa ya ga ebe ya nọrọ di ya nwunye ya esendwara ya ego for upkeep. Enwe nga ọ ga-anọrute nwa agarite ọ ga na-esendịrị ego eji elekọta nwa gị ọnwa ụlọ. Enwe nga ọ ga-agarite enwekwana ike dị available for onye ga-ahụ ya like ya mana nwunye ya ga na-esokwe ya ite olu nwayọ ya emekwele n'ike because of ọ dịla ime nwa ahụ kpọtara ya success. Nwa ahụ mepere ya ụzọ elu ọchị na ọṅụ gị na nwunye gị nọ today ewu because of that young girl na-emekwele ha ọjọọ. Unu ga-eji nwayọ na-eso ya mee ka ọ ghọta na ị ga-alụ nwaanyị ọzọ na ịlọla nwanne ya welọla nwanne ya mana ụdị ọbụla o jiri need help na ị ga-anọ there. Netere ugbo etere so na the mother of your first daughter nothing will change that. Mana o needịrị ịga build her own world, secure her own future. Na ebe nwanne ya nwaanyị anabataghị ya and gịnwa enweghị gị etigodo nwa mma nga na ị ga-alụ nwaanyị ọzọ na ya biko me understand. Ọ nụrụzie away from your house ebe ọ na-ahụgazi nwanne ya nwaanyị anya ya ma ya na-afọ ime ọ hapụ ifili na eyuzuru ya ịbụ obi ụmụaka. Ọ nọrọzie ọ ga-aghọta otu ụbọchị ọ ga-echeta ghọta that na ya nwere future to secure ya nwere life to live na ya needed a word of our own. Ọhịa ị ga-eme esokwele fight ya hard. Ọ wee echiche mmadụ ọ wọta ọ na-adị sometimes ọ batara n'ọnụ naanị ya ga-atụ ime and nkwa ekwere eji ọnụ okwe dị iche gị na nwa ahụ bọndụrụ ọ obi ụmụaka ọ fall in love so ị ga-stay away. Ọkwa ya kponụ shinazụ kponụ gị gbara shinazụ gaa n'ụlọ ebe obi ga-ahụ ya onwe nke ọgụnwa decision dịrị nọ ọgụnwa ka okwu dịrị ịnọ in between two sisters so ị ga-agbanwekwụwakwa ka onwe ike nyere ya aka pull herself together gather her pieces nwee ike forge ahead. Ụmụnne m anya m gwara ya enwekwa ihe ụnụ ga-atụkwasara m ya ụnụ atụkwasara m ya ọ nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ.